Ọraneze kene m unu Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-eke m ntị. Asị m unu daalụnụ. Ndị nọ n'ụtụtụ nara nụ morning, ndị nọ n'ehihie nara na afternoon, ndị nọ na uhuruchi nakwa anyasị nara nụ evening nakwa good night. Onye unu na-anụ onu tata bụ nwanne nwoke bụ Maazị Chinwata Kwaku, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo, nwa si Ọmambara wee bịa ụwa. Anyị agụgo ọfọ manzu wa ọjị ọnwa ọhụrụ a nke April. Anyị na-ekwu si na ọ ga-adịla anyị na mma, na anyị jee na ihe ejelu, anyị nara na anyị ga-analụkwa na onye anyị chụbara mere anyị ajịhe na anyị ga-ejide, mana onye na-achọ anyị na-enweghị ha anyị mere ya na-ada bụ nke. N'agbanyeghị otu ọbụla obodo anyị si edebe isi na nke tata, orimiri buka ibu n'ụgbọ ka eji aga ya, ọ gaghị erute anyị, onweghị onye a ga-achọ achọ. Ihe mberede okporo ụzọ agaghị abụ maka gị na ezinụlọ gị. Nnọọ n'oge nke tata na nkwalite Igbo. Ihe nji bịa na nke tata bụ otu obodo anyị si edebe isi. Ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ na ndị ntorobịa, ya bụ ndị youth na ana Igbo. Ihe anyị na-afụzi nke tata ọ bụrụzi ihe a ga-asị ka anyị yọba Chukwu konyere aka n'orugo mgbe anyị nwere onwe anyị ga-ebinye. Isiokwu wee bụrụ gịnị? Ụbọchị buru gboo, ihe eji mara ndị Igbo bụ na anyị na-agba mbọ. Eji nwee ndị na-agba nta, wee nwekwanụ dị ochi, enwe ndị ọ bụ n'ọrụ ugbo ka ha na-akọta, nwegasịa ọrụ aka dị iche iche. Mana dịka Chineji na-efo, civilization na-abata. Tata ihe a na-amazi aka bụ aka ọrụ one ka ị nwere, biznes one ka ị na-emenwu, kedu ihe ị na-emekarịsị eji wee mara gị. N'agbanyeghị na ọ bụghị mmadụ niile nweziri ọrụ aka, o nwere ụfọdụ ndị ka na-akọ ọrụ ugbo, mana kusi na-adị onye ọbụla kwesịrị inwe ebe ọ nọ ihe eji mara gị. Ọ ga-aba kpọọ gị tata maka na ngozi chọrọ ịbịa mmadụ na-eghe ihe ị na-eme ọrụ aka gị ka ọ ga-esi wee gara gị. A sị na na-anọ n'ụlọ ibute ozu enyi, ọ eje nta ewee gbabute ozu enyi. Mana ndị ntorobịa anyị nke ikpeazụ a nweziri ihe ọjọọ anyị tinyere aka n'ime. Onwe eze chọrọ ịgba mbọ, onye ọbụla chọzi odinara na bie na akwa ka ego na-eju na akpa. O nwebụrụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ, maka na esigo n'ime baba na ọtụtụ ihe ọjọọ dị iche iche na-abụ ihe eji mara ndị Igbo. Imirikiti etufuola ndụ ha na ya bụ ajọ omume. Ndị Igbo kpọrọ ya unscrupulousness. Mmadụ iri n'ebe ọ na-akọrọ, ịkọrọ ugbo ịchọ ka ije gburu ji, ọ ajị ihe ka ọ bụ. Ndị be anyị nweziri ụdị ajọ agwa anyị na-ahụzi n'etiti anyị. Ụlọ ana wee ju ebe niile. A sị na ofeke mụta ịta atụ na osi niile dị n'ọhịa ga-agwụ. Ndị nji maka ha wee bịa tata bụ ndị a na-amarọ na ka ịma nke a ịmarọ nke ọzọ, maka na nwa dibịa nwere ọzọ mana ọzọ gburu dibịa. Ụfọdụ n'ime unu tinyebego aka n'ajọ ọgwụ, ihe ọ bụ na ọ bụrụ ihe eji wee mara ndị Igbo n'oge gboo. Ka nsi otu a wee bata izuụka na-abụọ gara aga, o nwere ofu oyi nwoke mgbe niile ọ na-complain, all the time ọ na-complain. Ọ na-abụ ọzụsị afịa ọ ya afọ ego ya mmụọ nsị ya. O nwere onye gịnị ya kala agba, onwe gịnị ya dị n'izu, onwe onye gịnị ya dị na-alụsị ka ị malụ, maka na ihe na-eme mmadụ ọra agba aka, ọ na-enwe ebe o si. O wee bụ na ụfọdụ n'ime unu na-abụ ụtụtụ na edinela mmadụ ibe gị azụba ahịa, na-azụ ahịa site n'ụtụtụ, na-agba mbọ, na-ama mmiri, na-ama anwụ, na-ebu jọbụ dị n'ime ya. O bugide nke ọbụla o mesolu na mgbede, ewere ụlọ anị bịa dọkọrọ ego mmadụ ibe gị tara afọ. Ọ ya ka nwa amadi ya kọrọ m, wee sị ya eziokwu. Ọ sị m ọ na-abụ ụtụtụ ọzụgide ahịa, mgbede na ọ mara onye na-eme ahịa. Mana ụfọdụ n'ime unu ma ihe m na-ekwu. Unu jee gwọta ụmụ nkanka ajọ ọgwụ a unu na-enye unu nọnsensị kechi ofu nye unu. Mmadụ zikide afịa, mgbede iwere ya jee goo ihe, otinye na akpa ego a, ego mmadụ a na-esepụ. O wee gwa m ya nsị eziokwu, nsị a na nsogbu adịrọ na ihe a na-amaghị ya mere ya bụ ọnwụ. Anyị wee kwado, wee sị anya bịa na nke ma ọ bịa. Anyị mee ihe na-abụ ịtọ nye ya nsị a ngwa ya na-abịa ebe ọ na-azụ ahịa, olise nya mee ya
ka amalụ ma onye a na-eme ihe a ma ọ ka ya dị ọzọ. Mbọsị izi gaa, nke ịbụọ gaa, nke ịtọ gaa, ọ kpọọ m ọsị m na ihe a akwụsịgo. Nsị ọ kwụsịgo, sị m mana onye a ka na-abịa nọ na ihe a akwụsịgo, mana ya ma onye ọ bụ. Isiokwu mgbe bụrụ gịnị ya bụ nwa amadi tibiri mkpu sị m na ọ chọkwa anụ onye na-eme ya ka o jidie n'aka. Nsị arapụ nke a na nke a bụ ọ bụrụ ọ gbasara gị nọ ndị mmụọ ka ọ dịzi ya na onye nke mana ihe ma bụ na ọ kwụsịgo. Ihe m na-ekwu wee bụrụ gịnị, o nwere ụfọdụ ihe na-eme imirikiti ndị mmadụ tata ha na-amara ebe o si. Ihe unu ga-ama bụ na ọganyala ọ bụ na ịfụrụ ọsọ gị ekwe ọsọ gị ekwe na ụbọchị nke tata ọganyala adịghị anọzi nkịtị. Agwa gị ihe eji bụrụ odogwu, ihe eji eme odogwu, isi ka ịra ka ịra. Nke izizi bụ na ịkpata ego bụ nke izizi. Nke abụọ bụ ichekwaba ego gị ma ọ bụ na ịma o juru n'ime ahịa. Ụfọdụ ndị na-azụ afịa ga-ama ụmụ nka ọgwụ anwụ na-agwọ ọgwụ ụlọ a na mmadụ ibe gị na-azụ afịa, ị na-adọkọrọ ngwa afịa na-adọkọrọ ego. Anya narakwa ekwe maka ndị dị lezi ya na ndị na-amara eteki stọk ma ihe ndị ọzọ. Mana onye ọbụla na-ege vidiyo a ga-ama na ihe a na-ekwu bụ eziokwu. O nwere ihe na-akwụkwọ gị ihe niile zuru ezu mana ị mara ebe o si apụ. O nwere ndị ọbụla ya ka ha na-alụ n'ime afịa. O nwere ndị na-alụ ya n'ụbọchị nke tata. Ihe eji na-agụ n'ihe a bụ maka na ihe na-eme mmadụ ụfọdụ oge ya mee ebe ihe na-eme gị isi. Ọ bụrụ mmadụ niile ka ị ga-ewe ihe ha ị na-afri. Ọ bụrụ everybody ka ị ga-ewenwu ife ọnya ị na-afri. O nwere obere ihe m sị ka m kọọrọ unu ka unu wee ghọta na ọ dị ihe. Ọ bụrụ ịnọ isonyere anyị n'onyonyo a kaba arụ ka iso ya luo na ngwụsị na ị ga-amụta ihe. Mụọ bụ Chinwetakwa Akụ na-agwa gị ya. O wee bụrụ gịnị, o nwere ezigbote ọkwa aka mụ na ya yi wee gaa praịmarị skuul. Anyị jesịa onye ọbụla paati awee, sekọndịrị skuul dị iche anyị gaba, mana mụ na ya ka keep contact. Anyị mesịa oge a gabara yunivesiti nyanwa sị na afịa bụ mkpịa. O ji ya mụọ afịa, si n'ịmụ afịa gbaa bọyị. Ọ gbasịrị bọyị 7 good years. Ọ gị ya setụlụ ya. O wepụtara nwa amadi a wee zụba nke ya. Esetụlụ ya, mana esetụlụ nwa amadi a afịa ọzụrụ ya arọ na-abụ. Mgbe arọ na-abụ ihe niile pịasa, ọ mara ihe na-eme ya. Mụ na ya na-ekwu oge ya na-eme na-ajụ ya na-asị ya kedu ihe na-eme nụ. O nwere ndị gị na ha dị n'izuzu, maka ihe bụ ihe izizi ị ga-ajụ onwe gị. O nwere ndị na ya dị n'izuzu, onwe ndị na ya dị n'alụsị, ka ị mara ọ bụ na ihe na-eme gị ka ị mara ebe o si. Ụfọdụ n'ihe na-eme mmadụ, ụfọdụ ụmụ ihe niile abụrụ ụmụnna di. Ụfọdụ na-abụ nke mmadụ metere onwe ya. Jụọ ya sị ya kedu ihe na-eme oge ihe a na-emebu. Ọ sị m na ọ ghọtarakwa na Lagos ka ọ gbapụ ya. Nsị ya na nsogbu adịrọ. Emesịa gị natakwa nna anyị Igbo ka ị nene na o nwere ike ọ bụ na ebe a nọ fevọrọ gị, maka na esetụlụ ya. Oge anyere ofu shop, enyekwuli ya kọnekshọn wee na-azụ, mana ihe niile a ọ gbalie. A na-asị nwoke ọ bụrụ mmadụ niile a efu a na-akpọ ndị ọgwụ ego. Ọ bụrụ ụfọdụ n'ime ha bụ ndị ọgwụ ego. O nwere ndị ọ bụ nọ ihe na-echekwaba ha na-eme ihe. Ghọtago? Wee sị ya wee nata. O wee nata, o nweghị nwa amadi ya ghọta. Onye nọ na Lagos na-azụ afịa ladikpọ ka ọ nọ. Si ya o wee bata, anyị wee nene wee na-agbagharị na-eme ihe dị iche iche. Nsị ya nna gị malụkwanụ ma o nwere onye mejọ. Nke izizi na anyị nene ọ sị na ọ gị abụ onye ọgwụ ego. Anyị nene sị na ọ nọ n'ogboni. Mesịrị nsị a na ọ gaghị abụrụ onye ọgwụ ego, na ọ bụrụ ọ gaghị chi gị, ọ bụrụ ya kwuchi gị na nwoke a a na-afụ ya na mmụọ na aka ya dịkwa n'ọcha n'ebe na obi ya dị ọcha n'ebe ị nọ. Onye setụrụ gị nye gị shop n'agbanyeghị na anyị ma na o nwere ndị ọjọọ dịkwanụ. Anyị wee mesịa wee nene ihe niile. Ọ bụrụ mmụfụ onye ọzọ fụ na o nwere ihe ejie nọ n'aka ọgị ya ka ihe ji esi. Otie ọ sị m nọkwa gwa m na nwoke a bụ ajọ mmadụ this and that. Nsị a na ọ bụrụ ya, gị gee ntị. Wee mesịa wee nene o wee bụrụ gịnị, n'oge nwa amadi ya na-agba bọyị, ọ nwere ihe ọgị ya nwere. Ihe ọgị ya nwere bụ na ihe a o nwere bụ ọgị ya bụ na mmadụ agha ezunwuru, mmadụ agha ewenwu iyi ya wee pụọ. O wee bụrụ gịnị, o nwere ụfọdụ ndị ọga nwesịrị ihe dị otu a. O nwere ihe na-echekwaba mmadụ. Ọma nwe nke gị mana iwelu nke gị na ihe eme. Wee sị ya eziokwu
wee sị ya gị nenekwa ka ị malụ ma o nwere ya bụ nwa m ada anwụchitelu mmadụ iyi o enwesị na ọsọsọ nke o bu n'afọ ka ọ ma na ọ marọ maka nke ọ kwụ n'azụ na o nwere ike ịwọrọ ụtụ lacha. Wee sị ya na nsogbu adịrọ na ihe emekwanụ bụ na ị ga-akpọkwanụ onye iji omelụ nna, kpọkwanụ ụfọdụ ndị enyi gị, mụ na gị anyị wee soro anyị wee jee wee fụnụ nwoke a. Mana oge ihe a na-eme, o nwere nwa nwoke a ya na ya dị na mma, o wee kpọọ ya Jụbịọra mara nụkọ si ya na ha na ya. Mana ihe dịzi iche bụ na nna ya anago vileji maka na o meghitego, ọ bụrụgo okenye. Anyị wee sị oke ka o nyere anyị aka ka anyị ka agba ka amalụ mbọsị anyị abịa. Ya kpọọ ọgị ya na fon. The man was happy to hear from him. Ọ jụsịa ya ọra na ọ dịkwa mma, ọ sị ya ọgwụ ya na ọ na-abịa ineti ya, ọ sị ya na nsogbu adịrọ. Ịmago ọga mmadụ setụrụ nwa bọyị ya far back na-eme na expect ka ọ bịa, ghọtago ụdị ya. Anyị wee jee wee sị ya na ihe anyị na-eji ime bụ mgbe alụ ka anyị na-eji yọ na onwe ihe ime ma na o nwere ihe ime na anyị eji yọ mgbe na o nwere na afọ gị na mmụọ. Ọ sị m ọkụ ya, sị ya anyị wee kwado wee chọọ nnukwu ebu chala acha, olumba ji ili, tinye ọjị na mmanya oyibo, hot drink. Anyị wee jee anyị kwudo nwoke a, anyị bata, obi ju nwoke a so anwụlị. Ọ jụọ ya onye mbụ, ọ kọwalị ya, sị ya nya daalụ. Ọ sị anyị nnọọ. Anyị bunye ha iji wee bịa. Ọ sị eziokwu, nwa ya nwoke buba ya n'ime ụlọ na-egekwa ntị. O wee meela anyị ọjị, gosi ọfọ na ọ ya abala ya mesi ihe niile. Mago ndị okenye, ya bụ nwoke bukwula akwụkwọ, bụrụ ezigbote onye omenala Igbo, meela anyị ọjị, mesi ihe ndị ọzọ, ghọtago. Mụ na onwe m mkpa nwoke a aka si ya uche dị ya nye ekekwana ka ata ọjị a ka ọ bịa sọsọ nnu na mmanụ nwoke a ọ na-elibu na mbụ maka na ọ mejọrọ ya, ka o begodi n'ebe anyị ọjị a ya chalụ ọmalụ ka o so smọgụlụ ọjị tii na akpa. Mụ nwatala ọjị, o nwere ihe gbastalụ m. Nwoke wee jụbazi anyị wee kọbalị anyị ije anyị ka anyị si wee bịa, ihe anyị ji maka ya wee bịa. Nwoke wee mụọ amụ, mụsịa amụ. Ọ kpọọ ya ọsịa na nya na ya dịkwa na mma na ọ gbalị abụọ na o mejọrọ ya, na nyanwa bụ nwoke emejọkwuru ya. Kpọọlịa ndị oyi o setụrụ nya na ya oge ha gbasi bọyị, kpọọ omirikiti ụfọdụ n'ime ha ndị na-emesi ọfụma. Ọ kpọ mmadụ na-abụ na fon, ofu si na ya nọrọ n'obodo na ya nọ na China, nke ọzọ si na ya ka nọ na Lagos. Ndị a bụ ndị isi bọyị anyị. Nyanwa na onwe obi bukwuru ya so anwụrị onukwu onu ndị nke a maka na onwe ezi onye ọ na-anụ unu ya, o mezili ọ na-akpuo. Anyị wee gwa nke a ihe mee. Anyị sị ya na o nwekwanụ ihe anyị fụrụ, ihe anyị ji maka ya wee bịa, na kemgbe iji wee setụlụ nwa bọyị gị a, o nwere ihe ọ ghọta, na ọ na-adị ka ọlịa ụzọ ụkwụ na-abụ n'iru ọzọ ịtọ n'azụ. Ọ ya bụ ihe na-eme ya since ya 2017 2018 onye setụrụ ya. Anyị nọ na ya kịta bụ 2026, o nwere ihe ọ ghọta. Nke a wee tie wee sị ogene kedu ihe na-eme. O wee jụọ sị ya mana eri a nọkịrị wee bịa ka amala ihe na-eme. Nwoke wee mụọ amụ, mụsịa amụ, wee sị eziokwu. Ọ sị ya na ihe menụ bụ na o ji obi ya wee nabata ya na ụmụ ụbọyị ya niile na o so na ndị ọka si wee fụnanya, mana o nwere ihe menụ, o nwere deeti ọ kpọrọ ya sị ya ilota mbọsị dị otu a dị otu a. Ọ ghọtarọ. Ọ sị ya na o lotezi etelu aka. Nwoke a wee baa n'ime ụlọ wee bipụta akwụkwọ, very long thick note, thick back, bupụta ọbụna sales book ha, wee tụpe sagide, wee sata deeti ọ satara, wee bunye si anya gwụọ. O wee gwụọ, wee nene. Ụmụnne m, o wee bụ na ihe menụ mbọsị a bụ na ha zụsịrị afịa, azụta 256,000 naira ka azụta. Nwoke a wee sị nwa bọyị ya si n'ime gbaa moto na ọ maghị ego ha na-agba na moto. Then ebe ha bi na 2,000 naira ebunye ya 256,000, o wepụ 2,000 ọ bụrụ 254. Mana nwa amadi a wepụ 254 instead of 250, sorry, o wepụrụ 4,000 instead of 2,000 naira. Ọ gwarụkwa na ọgị ya ihe meyanụ o ji ewepụ ego a, mana ihe ọgị ya kwubezi na ọ nenele ego afụ na ọ bara ụlọ ijobi ese na ọ gbara nkịtị ka ọ ma mụ ihe eji aka ya. O wee cheta, nye nwere onwe ya cheta wee sị
na ngwasị a na-arụ adọrọkwana ya n'ọkwa mkpụrụ ọgwụ ka o ji wee golu n'iru Chukwu na n'iru mmadụ nwee iyi si na arụ bụ ihe na-adịrị ya na o were ego a Uche chetara okwuzi olu ka ọ gwa ọgịa na o wepụrụ extra 2000 naira wegoro ọgụ nke a wee mụọ m wee mụsịa m wee sị ya nọkwa ifugo nọ ihe a na-eme unu mee ọdị unu ka na anara afọ sị ya 2000 naira bụ ihe ji gị na gị mere onwe gị o wepụ na n'ebe nwoke a nọ n'ebe ọ nọ bụ na iyere iji ihe bụ nke ya ma ọ bụ na nyanwa amarọ wee pụọ belụsọ na imesi ya agwụ ya ụmụnne mmadụ unu amago na agwọsị onye ala na ara agwọ ntamụ agwọgide onye ala gwọsịa ọ ya fọdụrụ obere ihe ụdọ ọbụla dị 2 meters ịdọbie ya ikechie ya ọma nzuzi 2 meters a anyị wee yọba nwoke mụnwa na onwe m soro yọba ọjọọ m ebe m bụ nkọwasịala ya sị m nnọọ na onye a bụ ezigbo nwa bụ ya wee sị ya biko ya kpeela anyị ekpere ya gụzie nwa bụ ya na ọfụ gebe ihe niile asụ eme ya biko ọ sị na nsogbu adịrọ ya sekpuru anyị o wee sekpuru anyị wee kpebeli ekpere kpegideli ekpere kpesịa sị ya na ọ ya abalị ya gosi ọbụ niile dị iche iche n'isi ya bụ nwa amadi ya gosi ya sị ya kwụrụ ọtọ wee sị ya biko ya meela anyị ọjị ọzọ ka ya na ya likọọ o wee zie ozi nwa ya wee weta ọjị ọzọ o wee kpesịa ekpere ọjị a kpesịa ya na gunu na agwọsị onye ala ara agwọ ntamụ is a gradual process o wee kpesịa ekpere na ọjị a wee nye nwa amadi a sị anyị awa ọjị ọ bụrụ ya nwa na ọyị nwoke awara ọjị ọwa ọjị ezumezu o nwere ọjị analị na ọjị na nsị a na ọ bụrụ eziokwu na ya abịago bụ na ya abịago nke izi na mmadụ mee ya nke bụ abụ na o kwetego nke ịtọ bụ na ọ bịa yọ mgbaghara nsị a na ọ bụrụ eziokwu ya kpụrụ ọjị awụọ ya ọzọ nwoke a na-eme anya ọsị m ka onye mbụ mgbe ya ọsị m oke okporo ọjị ọwụọ ya ọzọ nke ịbụa analị ọjị ịtọ once nsị a na ọ dịgo mma na nna anyị a ji obi ya wee nabata gị mana ihe na-aba mba bụ ihe nya na ya so mana nke bụ eziokwu bụ na ya abịago bụ na ya abịago wee yọọ nna anyị ukwu a sị ya biko na anyị ma na ọ meitego na ebunu anyị kpụ wee bịa na ọnwụ ya ịchọ ka anyị mee ọsị kedu ihe ọ sị ya na ebe ọ bụ na iji gobi gị niile gbaghalụ nwa amadi ya ị ga-emela anyị ha nọ nna ka ịbụ ọsị m na eziokwu anyị kpọnwe o meitego kpọnwụ ya nọ n'ụlọ anyị sị ya na ibunu anyị bụ bịa anyị ga-ebepịa isi ebe a anyị ebepịa ọbara n'ọya ọsị aja ka anyị bịara ịchụ na nsị a na anyị bịara ịchụ aja na anyị na gị ya erikọ osi oke o kwete o anyị pụọ n'iru mbala ezi ibie okpekwe ekpere si na ebu na anyị ji wee bịa na ọ bụrụgo ihe o eji wee gbanwee ihe ọbụla ọ bụ ya ka a na-eme na mmụọ n'isi nwa amadi ya okpesịa anyị bepịa ọbara gbasị n'ala anyị mesị ihe niile anyị mere anyị sịa ngwa ya daalụ anyị baa n'ụlọ bie wee n'ebe anyị ọbịa anyị wee likọọ ya na ya na nwa amadi ya likọọ at the end of the day ọ ga anyị na-ana ọ na-echeki 2 million naira nye ya si anọ ka o wee gosi ya na o nwere ihe ọjọọ obiri ya n'obi ya jee ka ọ gbaba mbọ anyị wee naba nwa amadi a wee bido wee ịmago na-alịkwa obele na-agwọta onwe ya wee mebe kọọ ịmago bidokwa so na mgbakọ ya na nzukọ ya niile ihe nna gwunu be ya na nwoke a na onwe ya abụrụ na ọ chọrọ ka o jide nwa bọyị ya jiluo ya ana nwa bụ ya na onwe ya amarakwa na ọnwụ ihe dị na abụọ gị ya maka ọ bụrụ ọga niile ya agwa gị a na-agwa gị ikwesịrị izu mmadụ ori nke a bụzi onwe ike ngwa na-afịa na ọ bụrụ ori mana ihe nwoke debe fụrụ ya n'ori ka ọ bụ ọ dị ebe niile ihe eji abụ odogwu erika uche gị dị ya ka ị mara onye imejọ na-amaghị ama onwe ike were nke mmadụ dị gị ka egwuregwu ọ ya ka o ji abụ ụfọdụ mgbe nna-afụ ndị mmadụ na-akọwalụ ha ọ bụrụ ebe ọ bụ na efuli ego etụtụlụ ịmarọ nke eji gba onwe ịmarọ nke eji chụọ aja ikpokọlụ ihe sonye ya a na-eso gị igbo mbụlụ nze mmụọ ọzọ ihe m na-agwa unu bụ onye mara ebe ọ sara arụ ya jee chịrị akwụ ya wepụ aka na nke a jọọ njọ gbaba mbọ ebe onye na-agba mbọ ka esi egozie ọ dịzi mma tata ọ ya dị echi ọ nwụ ihe nchọkwa ka m drọpụ ọlụ unu tupu vidiyo agụ ụfọdụ unu ga-asị na asị mana eziokwu ọ bụrụ mmadụ niile ka ọ dị n'akara aka ha ịkpata ego dara ụda
o nwere ike ọ bụ na ụmụ gị ya akpata ego a, nwere ike ọ bụ na nwa gị ya akpata ego a. Ọ bụrụ na ihe eji wee gozie gị bụ na ya na-enye ndị mmadụ ndụmọdụ, ị ga na-agwa mmadụ okwu na-abịa ntị. Ọ bụrụ na agụụ ya agụ gị, o nwere ike ọ bụ na ederọl gị na ị ga-alụ ụlọ, ọ bụrụ nwa gị ya alụ ya, ife ọsọ ya. You are fighting against the forces of nature. Uru na-agụ ụfọdụ ndị kwanye ha isi n'ala. Ụmụnne m, asị na onye afọrọ taa ka afọ echi. Otu ọbụla obodo si wee dị, anyị ga na-adị ndụ, arụ ga na-esi anyị ike. Mmadụ izuru ịchụ anyị, jide anyị, maka na ọ nwere onye anyị mejọ. Gbaba mbọ ebe ọbụla isi gbata mbọ, ebe a ka ya esi wee gozi gị. Onye tinye n'anya na nke mmadụ. Kpebela agbata obi gị ekpele, ya na nwanne gị kpebela ezigbo ekpele ka ọ gazieli ya, maka na oju bọtụ o metụ n'okwu chi ya. Anyị kwuru si na onye afọ taa na-agafe ya echi. Ọ mụ bụ Chinwatakwa Akụ, nwa Isioma Mbala wee bịwa, ezigbo onye nkụzi ọdịnala, omenala Igbo nakwa asụsụ Igbo. Sonye anyị na YouTube, sonye anyị na Facebook, anyị nọ na TikTok, ije na Instagram ị ga-afụ anyị. Ndị be anyị, ka ọ dị na mgbe ọzọ, daalụnụ.